Biko Hareze ndị Igbo ekene m achọrọ m kwunu cool kwunu get this voice recording ya bụ dog ya na-akpọ ya dog prank. Achọrọ m ka na-echa vidiyo kaba arụ kpọọ ndị bụ unu, kpọọ onye ọbụla ịma, kpọọ agbata obi gị, kpọọ ikwu na ibe gị, mana first of all biko share like this video kaba arụ ka onye ọzọ fụkwana ihe ọbụla ị na-afụ na page anyị nke anụnwa biko. And one other thing, video anụnwa kaba arụ share ya, kaba arụ share because this video will make your day. This video will put a smile on your face. And also try ya prank kene ndị bụ unu. Onye bụ unu ọbụla ịma na-atụ nkịta ụjọ biko gosi ya video ya weli picture dị n'akụkụ video anụnwa wee prank ya maka nkịta biko na ka unu nechazịa ka gbakwara arụshi. Achọrọ m ikwu ogologo okwu because ihe a bụ ihe mee gịnị live between a friend's mom, a friend ya na mama ya, ihe mee ha na-abụ. So biko na achọrọ m ka ịkaba arụ oso prank ya ndị bụ unu because prank she record at the end of the day for like after a few hours you send the voice note or the voice recording unu chigbuo onwe unu n'ọchị n'ụbọchị nke a. Mana before then enego the video nke a ibu n'oge nga bụ na ọ na-arụ m ka nkịta ya na-alarụ na ọ na ha alarụ m ọkwa nche ka ọ na-eche nkịta na-eche nche ya na-alarụ n'ime ụlọ Gị wapụzi mụ nwa akụziere na abara chere nkịta nche nyanwa alarụzie n'ime ụlọ. Enwe eligolo elube ya mụ nwa akwụla ọsọ. Hello? Mommy, good morning, ma. Good morning. Take him. Ọ dị mma, gị wakwa m. Hello, mama. Na-emekwa? Yes, kwa ọfụma na. Thank God. Biko, onwe nsị ka ngwa gị. Onwe my friend ọ natala anata ịghọta. So wee sị na ọ natara Anambra. So wee sị na ọ na-achọ ime travel, ọ na-achọ ịga Abuja ịghọta. So onwe nkịta ogote ịghọta. So o gotere nkịta mana ọ na-asị na ọ na-achọ ime travel. So ọ mara ebe nkịta ya nọ. So when I am some of my mom can Anambra say mụ na nkịta nwa makwa m. Ọsọ mbiko na ọ ya nwụta gị nkịta ka ị na-enye nri ụtụtụ ehihie na abalị. Ị na-edolu ya nkịta nwa na nkịta ya na-akwa alalụ n'ezi. Ọkwa n'ime room gị ka ọ ya na-alalụ. Mba. Ya na bed m ka ọ ya na-alalụ. Hello? Hello? Isi gịnị? It's not na bed m ka ọ ya na-alalụ. Ebe ọ na-ama ọ na-efu ya n'ime ụlọ ka ọ ya na-alalụ. Saje ha ya alị anya. Saje kwụọla ụgwọ hotel. Onye ịmanide nwunye nkịta anya. Nga bụ na ọ na-arụ m ka nkịta ya na-alarụ na ọ na ha alarụ m ọkwa nche ka ọ na-eche. Nkịta na-eche nche ya na-alarụ n'ime ụlọ. Gị wapụzi mụ nwa akụziere na abara chere nkịta nche nyanwa alarụzie n'ime ụlọ. Enwe eligolo elube ya mụ nwa akwụla ọsọ gwa mụ na ya ya dị na nwere ọnụ. And the funny enough, ọ dịkwa ka eku Okpogo m 3 times this morning. Onye nwụtaziale gị. Sị ya mba ya jee na o nwere họteelụ dị na ọka ya jee kwụọla ya ụgwọ họteelụ. Etu ọ bụla na ọ na-adụ m ka ọ na bed ka ọ na-ala. Ọ gbara m nkịta atara m. Ayo, Chineke, ọ bụ sọ ịta gị ke maka ikpo nsị ya. Igbo nsị ya nụ. Sekwa bifo ụtụtụ onye kasị ya nsị ka bed niile m ka ime ụlọ niile ụmụ ebe anyị igbo nsị nkịta ọ bụrụ na m larụ na mba. Ọ bụrụ na m larụ na mbala m were anya ajụ pụta m wee babe na igbo nsị nkịta na ịkwacha ụlọ. Mba, ihe mere bụ biko just the giddy, not just 1 week, biko.
Asị m Jos gị na gidi ya 1 week. Adịkọ ya nwụta gị ebe a enyi nagide ya ebe a. Ọ sị na Anambra ka ọ nwe n'ebe ọzọ ya anwụ gị ya. Ya mee ya wee bil. Mee ya wee bil. Ma nwụta ya unyi na Benin. Afọ ọrụ. Junior na-alaike nkịta. Mba, nne chọrọ nkịta. Junior alaikele nkịta. Mami na-edo nne nkịta ahụ anya na 1 week ya. Ekuka ata mmadụ. Na-edo nne ya anya 1 week na. Mụ anya chee nkịta nche 1 week. Ngwe n'ihe o mee. Ihe gara eme just make sure na oli in the morning, afternoon, night. Okay. Then on wake up to bụkwa na ike dị gị esa anya arụ. But to tell them about the pay eye pencil. Hey, amaka m gị ma ha agwakwana ya kịta biko asị m ya akwụkwa ya nwepụcha nwesị maka nwesị ya ya ịchọcha nnọọ onye ya nwee nkịta ọ bụ ma mmadụ ka ise ka ịkpọ ka ike nwetara ya nkịta ka ododo ego nne nnukwanụ nkịta ka ọ ya nwụtara m ka nne doli ya nkịta anyị igotela ọlịa bred igotela ọlịa ihe arọ nkịta ka ya awụnatala ya anwụnata m enwe ọkwa ezigbo iri ihe eweta m taa ntị ya nkịta eke uke ọbụla chaa ya anyị ego abụọ nkịta eke uke ọbụla chaa ya anya akwa abụọ mụtara m nkịta eke uke Chineke mgbe ọ gwara m ya si m biko ka ọ nwetagodo ma mmadụ nkịta ka ọ na-edoli ya anya for 1 week nsi esi na ogiri ọsịgo biko ka ọ na Anambra nsi anyị saba mmadụ na Anambra ọsị m ka ọ nwetara ya nkịta ka ọ na-edoli ya anya na 1 week so esi m mụsị ya gịnị ihe m gwara ya nkịta eke uke ọbụla chasịa ya anya nke abụọ na-amụta m nkịta eke uke ka na-edeli ya anya ọ maghị onye n'Imo ebe a na-ele nkịta eke uke ọ maghị na onye n'Imo ka a na-ele Chineke my God hey mommy biko hey efe enye ho hey ọfụghọ nọ bred se ka o wedatala gị ma ọkụ oche ezigbo TV gote gị weta gị nọ nkịta idedoli ya nkịta onye ego na akaụntụ si m wee gbaa isa ọ ka ọ nwụta gị nkịta ka idedoli ya nkịta ị na-ekpo nsị nkịta na-ekpo nsị nkịta na-awụ ya azụ maka na ọ mara maka na mma na-ezeni ya na-ezeni m mmụtazieni ya ebe ọ nwụchara ya ka ọ ya na-anọ m ọkwa bụrụ na rum ka ọ nwụta ya mana m ya abụọzi na rum abụọ nke na ọbata nkịta agwụla chasịkwa ya anya nkụ ahụ ọ na-eje awụgali ya nne ya ọ na-eje awụgali ya nne ya ọ na-eje awụgali ya nne ya ka nne ya anaghị enyenwu nkịta nne n'ihi ya anaghị enyenwu nkịta anyị ka ndị nkịta esi ike ọbụla chasịkwa ya anyị o na-echetakwa wee fụkata ya ọzọ nkịta esi uke abụ atọ na were ya wee merụ nne ya ọka m ji ya mami ya kwa na ọsị m na ọnụ ya nwesị ala na-apụ gị si anyị na-eje anwụgali ya nne gị ịngala ọlụ ya nne gị ebe ọ nọ nsị anyị na-anwụgali ya nne gị mbụdị gị ọ chọwa nne Mary nwaanyị na Chineke my God ya na nsị ya nkịta eke ego ọbụla chakatakwa ya anya chakatakwa ya ya nwekwana nke ọ lachafọ